I would think so. You said? Yeah, I would think so. Yeah. Okay, which country are you? America. You are American. So how old are you? You are not a DP, you are 26. from Nga, you don't want Tasa. Where got your camera? This is yellow. Hello, Bishop. How are you? Good afternoon, sir. Okay, we don't want a DP there. Mba omo. Onye no na DP ahụ yiri nwatakịrị. Omo, photocopy. Ya mbọ gị bịa nga. Yes. I turn that touch from you. If you are not ready, I will drop you. I don't want it from you, please. I'm ready. You put that in the inishi. No. So onye ahụ kpọgị gwa asị agbanyọ data egwu. Ella. Ọgbanyego ya. Asị gị lose ishi gị ọzọ. Asị gị yipụ nke ahụ inishi. Gị na-elose gị ihe anọ gị nishi. Hey, listen, I'm not joking with you. If you are here to play with me, I'll bring you down. Sorry. Okay, man, ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ ụwa dum. Yes. M ga-adịru mewe gị interview. Yes. The way phone na gị bido ọtọ gị lara m azụ. Okay. Mechie ede ahụ. Kwụrụ na ada tụtọ. Bịa ịgbalara mbụ. No. Ja ihe wee isi ọchị ga ọgwa m lege gị anya asụ onye ara. Ma atụgba gị ma ịgbalara gị tiwakwa ka onye ara. Ịgbalara mbụ disi gị ala. Mba. Dewe phone ahụ dị a gị la asọ. Okay. Tọnụ chife ntụtụ ahụ n'ihu. Eriri ike nọkwanụ gị n'azụ chife ya n'ihu. Were reverse bịa. Arthritis o je meghị. No. Je nwee ihe ọdịdọ. No. Ele ihe ụkwụ gị ji kụkọlata ọnụ. Lewe anya na datịtọ. Ele ihe mere n'ụkwụ gị ji kụkọlatacha ọnụ. Otu aka m dị. Otu aka ede. Yes. Ya were fonu gị. Iwe onye ebe? Abia State. Ebe na-abịa. Isi ala ngwa North. Ịdị afọ ole? 26. Ka obodo isi na nọnyere anyị. Dubai. Afọ ole ka ibiri na Dubai? 4 years now. Otu compose onwe gị ma na-ekwuru gị ụgwọ. Is it not okay? Okay. Let me tell you. Ịma na ọ na-adị difficult unu nwa awụ ndị Igbo nọ Dubai nweta nwaanyị. Ke behave onwe gị kwanyere onwe gị ugwu here, get them serious. Unless ma aka ọrụ gị dị a ịchọ ilu dị for na aka ọrụ gị dị awụ highway based on akpọrọ gị n'azụ ga-akpọrọ mmadụ n'azụ. Ke gwa m sọ ihe ịrụ ha. Anyị eme ya ba ya akpọrọ gị n'azụ akwa ịga mma. Ke bịa nga bịa takọchiri m eze. Ịmarakwa nsọ oyi ma gị. Ke gwa m si ji ha ahụ. Ka na-emeghe ka onye ara gbara ala non drugs. Nne gị na nna gị ha dị ndụ? Yes. Paga ọwa onye isi nkụka? No.
Mige Igbo na ma gbaga aka n'anya na onye bịara nke begere m yes ya no. Mige Igbo na ma gbaga aka n'anya na. Gara ga were tattoo senga ụgwọ na eji ma juru gị n'ahụ. Tanga be begere m yes and no. Enyo ahụ na nga dị na-eshi ọkụkọ ọgwụla nọ nga ha nweshia. Branga be begere m yes and no. Nye hụ ngị tige yes and no. Yeche nga niile wụ pia mint. I found that out from you. Mmaga bụ onye isi nkụka. Mba, telo. Enwele nwanne gị burula gaa sakia mbụ bulatakwa ya na ya. Mba. Ụmụnne gị ọ dị ole? 4. Mmadụ ọkọla akala na albọsọ ọ ga-adịrị gị na mma. Mba. Enwele onye bụ Jọs kwubi okwu n'isi gị mbụ. Mba. Iji aṅụ goof. No. Iji aṅụ shisha. Yes. Shisha ị na-aṅụ ele ihe a na-emisiri gị ya. Sometimes vote can am mean. Ya wụ loud. Meaning. Ya wụ loud na. I wouldn't allowed, Bishop. I wouldn't allowed. Achọ m that touch. I'm not joking here. Nwatakịrị nwa agbọghọbịa ji aṅụ nwa ajaghị ara azụ nwa ajaghị ara dị n'ime onye anwụ ọkụ gbala akwụla mbụ. Mba. Gịnị ka ị na-arụ n'obodo Dubai? Nna ebe a na-eme visa. Ha? Nna ebe a na-eme visa. Iwe onye ohi. Mba. Otele gị ọgbala na WhatsApp nwoke mbụ. Mba. Mmadụ atala ahụ gị na moto mbụ. Mba. Iji anọ na nrọ mbụ, iji anọ na nrọ gị hụ nwoke ya na-eri gị ọrụ. Mba. Ị nọrọla fentịrị mbụ. Ifentiele mbụ. Mba. Anaghị oshiri ike. How? Anaghị oshiri ike. Get one how. Amaghị m now. Ị maghị ma anaghị oshiri ike. Amaghị m ihe mean by ara m oshiri ike. Like ọkwụ ọtọ ka ọ gịnị? Anaghị oshiri ike ịkwụ ọtọ dị iche. Anaghị oshiri ike ịpịa ya aka wee were nga shiri ike. Mba. Ele mgbe o ji alaike ụmụ nwoke na-ata gị ọ n'abalị ka ọ n'ehihie ka ọ n'ụtụtụ. Mgbe ọnwụ ike isi ụtụtụ na ka abalị. Isi ụtụtụ na nke abalị. Ori amụ ele pai ori amụ n'ime abalị. Iji aṅụ amụ. Iji aṅụ amụ. Mba, I like it from you. Ị ma nri eshi? Yes, ọfụma. Atawa gị ji anyụ. Enwebeghị m experience ya before. Bueno, pues ya yo no la. Bueno, pues ya. Oye, ya lo van. Genotype again. Blood group again. Blood group again.
O plus. One number again. Nga po Nigerian number, right? Call it bro. So far I got bugging with the problem. 090 39 322 564. Oh yeah, WhatsApp number there here. Yes. Boy also. 090 39 322 564. This one now. What's all this? Yeah, how are you? Hi. Are you doing matches or are you gonna stay in your stream? I don't know how you joined me on this live stream. Who are you? So basically, we're 18 plus live, and there's other people that can see you in 18 plus live, and they can send you a verse. So that's exactly what I did. Okay, you are what? I'm a streamer, and I sent you a verse. Oh, are you new to this app? Okay. I'm new. Yeah, I'm new on this app, so I don't know how to do this. I don't know. I'm a new person on this app. So what do you want me to do now? You can accept the match, or if you want to stay in your stream, that's no problem. I'm just going around the app, you know, matching people. Okay, yeah, me, I'm new on the app. I'm new on the app. I don't know how to do this. You are asking me to do, so I don't really know. You are just going. Are you old on this app? Am I what? Are you old on this app? Am I good on this app? Yeah, are you an old person on the app? I would think so. You said? Yeah, I would think so. Yeah. Okay, which country are you? America. You are American. So how old are you? 26. Are you married? I'm not married. Okay, you have a child? I don't have a child. Okay, as for me, I'm old on this app. So what do you want me to do right now? Because I don't know how to do all these things you want me to do. So you asking me, yeah, that's the truth. No, You I asking was seeing if you wanted to match, but if not, you know, because I see you had a lot of people. You have like what, 2,000 people over there? He got. What do you mean by having a match? I don't really understand what you mean by match. Oh, so basically, I send you a match, and if you accept it, you accept it. If you don't, you don't. Oh, okay. I should accept a match here. Yeah, I mean, if you want to. I mean, I can leave. You know, I can. Okay. I don't really know how it works. You know, I don't really know how it works, but I'm accepting for just one. How does it work? Well, you in A-League, so you would know how it would work. No, I don't know. So you tell me how does it work, please. Just tell me. So basically, whoever gets the most points wins and takes the win. You got 6 wins. Okay, hold on, please. Can you hear me? Yeah. Can you do me a favor? Can you please stand up, just dress back so I can see if I'm really talking to a woman or a man? Because, hello, can you hear me? Most people tell me that American people, they have people that dress like ladies, but they are not ladies, they are men. So please. Let's fucking go! Why are you shouting? I need somebody to match his energy, y'all. I need somebody. So why are you shouting? Why are you shouting? I followed you. If you could follow me if you want to follow me back. If not, that's okay. You talking to me? Yes, I'm talking to you. I'm sorry, I can't follow you. Sorry. Na street here. Sorry, sir. I just closed from work. I'm sorry, sir. I just came from work. Nturugebishi nwachobuba. Hey, tell popular. Ibranga big one says, sorry, sir. I just came from work. I know you're not doing it. Hey, but interview Ibranga from just close from work. I'm sorry, sir. I doesn't understand Igbo. I'm sorry. Again. I'm not an Igbo. I'm sorry. You are from where? I'm from Kogi State, but I based in Abuja. So why did you come to this live stream? Oh, sorry, sir. I didn't know that it's for those that understand Igbo. I'm sorry.
Do you know what we are doing here? So if it is here, you see where they are chapolana, where they are cutting ara and the head now, you will be involved in your head and the ara to take. That's any life you see, you will send request. You are sorry, sir. Don't know it's only for Igbo. You are sorry, sir. Say as your color is the chala popular, you come here, you say, you are sorry, sir. Chile kapogoko. Can a riot color to run for him mouth or run for him face. Wabingo. Remove yourself from this life. Okay, sir. I said, come out here, come out here, come out from this life, come out from my live stream. Come Sorry, out sir. here. Remove yourself. I will, sir. I'm sorry. Bishop, join on the thing Okay, there. you TikTok, camera now. Bishop. Stand up from there, keep your baby. Bibi. Bishop, you may because check out it. Eat it. Bibi muchere biko. It's again. Say Bibi muchere, can you tell biko? If you make that that short form name again, Bishop. Don't come here again, BBM. Bibi. Bibi, I'm sorry. Bibi, I'm sorry, please. Asking you, don't call me that name again. Echina period to get that for now. And totally get one more period get that fully. Bibi, I'm sorry. Bibi, I'm sorry. Hey, you eat a big wow. Hey, Tagon. Hey, Bishop. Jesus. The letters are not we retired witch. Yeah, get out of this place. I come that out here. Why who retired witch? Be a gabia. Let's just one mad hole. Lele. Bibi, I'm sorry. Bibi, I want him. Bibi, I just come back and let for interview. Therefore, you are a liar. Chineke for Chineke for Bagono. Therefore, you are a liar. Retired witch, Karaka. Brange people them.